Imo nwanne m, Imo nwanne m, ee, Imo nwanne m. Onye na-elo gị ilo, e ọnwụ gbuo ya. Onye na-elo gị ilo. Imo nwanne m, Imo nwanne m, Imo nwanne m, ee, Imo nwanne m. Onye na-elo gị ilo, e ọnwụ gbuo ya. Onye na-elo gị ilo. Imo nwanne m, Imo nwanne m, Imo nwanne m, ee, Imo nwanne m. Onye na-elo gị ilo, e ọnwụ gbuo ya. Onye na-elo gị ilo. Ọdụkwụ. Achịala m ọchị na bekee, chọọ ya n'Igbo, chụkwasị ya na Latin, gụba achị achị na Yoruba. Ke ndị Yoruba, kewe ọchị ndị ugwu. Biko, ọdụkwụ, ka ị kpọkụrụ ote n'ọsọ ehi ọcha agajege ka bred abara mmiri igo ole? Fimo, dede m Fimo. Asị m ka m gbere ụkwụ na Malaysia. Gbe matakwa. Gwe m ụkwụ Malaysia, gwe mata Malaysia ka enwekwara ha choice ka onye ụlọ ahụ na-enye ya akwụkwọ si ya bịawa otu ihe dị ka ọwụ ma ito ele ihe na-eme na Malaysia gaghị etu onye bụ. No, enwere nwanne anyị ahụ ya wụ Osinachi Nwoke. O bi na Malaysia. So, ọ sị ndị niile ya ha na ya gakọrọ akwụkwọ na Ikperejere. So, a hụrụ ya na Kindred, Kindred. Otu otu. And me onye ahụ takwara na na Kindred ahụ. No, ma m yeah. So, I'm a graduate. No. So, so ama agakwana anyị gaa lee taa ka ọ taa nwoke ụbọchị ya. So, ya kpụzi anyị ka anyị gaa lee birthday party. Ahịa. Osinachi Nwaokorie, Osinachi Nerus Nwaokorie, ka ụmụ ụmụ obi nga Gbam, kpọrọ ọgụsị gị bịawa bịawa Malaysia. Ị gara olu. Bịa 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 dị ebe ndị Osinachi nwekwara choice ya elecha anya n'ihe aha ka ikpere jere niile garuo n'isi weke niile nwede ndị ọdọ ahụrụ a ga-enye akwụkwọ sị ha bịa be ndị ya wụrụ nwa ịkpọchiri ka gịnị nwa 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 mkpirisi ọfọ gị dị otu ka oke okorocha were sapụ ma ego onwe gị n'olu ịga Malaysia. Ndị mbụ gara Malaysia agajisago oyi etiri m n'ezinụ pụọ. Ihe ihe where I'm again no. This thing na the thing wey dey do everybody now. Iyirigodi ye, mata si iso. Iso yọtara. Ngwanụ. Ebe adịghị erigbola otu Malaysia, Malaysia ịtala ahụhụ taa maka ma Chineke aka eme asọwụ nne na Malaysia mege emege nye onye akwụkwọ si ya si ya si ya batawa Malaysia bịawa bande bande Osinachi ha ha metedie ha lecha chief ha ka m nọ m na apply ma apply mekwasa meghalalụ ha kwede enye m akwụkwọ ha were akwụkwọ nye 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 nwa nwere gburugburu nwa ọsọ nwa ọsọ ọjị si ya bata Malaysia. Ị ga-agafe Osinachi lewe n'anya na enwerekwana ndị ọ hụrụ mkpụrụ ọkpụrụkpụ ọ ga-ahọrọ ya wuru ụmụ ruru ụmụazị ọ sụrụ ha bịawa birthday. Ị na-agakwa birthday ndị mbụ gara birthday ndị kọlụtachisi ha oyi ama m amata ahụ birthday Osinachi nwa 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 Osinachi kwa nwa obodo anyị kuru ike adanne kwa ata anyị na ya nwa obodo anyị kuru n'okwu ya ya tolite Chineke ezigbo ọkụ cham ya bụ gaa Malaysia ka wee nye ya ya Chineke ji ekwa ngwa ya na-eme ihe eso mere one year anyị niile nọ n'elu ya one year ka ahụ ọchata otu ekemere gị ebe ya gaji o ka mgbe imega na Malaysia karịrị gị na a ga-akpọ gị osi a ga-akpọ gị n'isi nweke local government bi n'elulo Malaysia anyị kpọọ gị. Imo nwanne m, Imo nwanne.